Ife Gọvanọ Soludo deserve ka akụpụrụ ya aka ka asụpụrụ ya mkpọ na ọ gbara mbọ dịka dike. Gọvanọ Soludo nidiri ka achọba ihe ebe ọbụla ọ nọ ka enye flag ya kenee ya for ending Monday sit at home. Nwefere ife ụmụnna anyị na-akọfu na ndị na-agha ada na-achọ ebe fa ya ebi aka na-agwazi mụ na gị na-abụ today na pay end ya na Monday sit at home nọrụ na vidio ahụ na-akọfune na-akọ Soludo sifa Soludo asịrọfa ndị dịka nje makeup ndị ọ na-akpọ onye nwa bute ụzọ na ndị otu fa niile ma Gaddafi bụ Gentle the Yahoo ndị sọpozuru kịta ịgbakọta na-ayọ ndị Igbo mgbagharị na atrocity fa kọmiti n'ala Igbo ndị akwafuru bụrọdụ fa. Ekwa ifuru ụmụnna anyị a niile ndị a nidiri ịyọ mgbagharị kpụpụ arụ chụpụ ụchụ ife fa metere n'ala Igbo ebe a batara vileji chesie the whole village as away gbuo ma ndị igwe ma ndị traditional rulers. Kedu maka ndị jere ụdị ije ma Gaddafi bụ Okwuluola jere na ụmụaka anatara ọnụ? Do you understand? Ekene dịrị Soludo. Ịghọtago? Because ị mana ndị Igbo so na ọ bụ na agba nshi nkịta ọ na-eshi mana ha bịachie ya aza nsi afọ esi debe na ọ na-agbara ụzọ o were mgba na ọ dị echi ịma na onye ọbụla kịta afa mere ka o nwere ife melene mana ị marọzi na mmadụ gbabara mbọ wee si na isi Monday sit at home na a ga-stop ya and ife a Soludo mere gosiri mụ na gị na-aba anya odo eru na ọkụ anya na ndị Igbo nọ n'ala Igbo anyị ma ndị na-azụ afịa bụ egwu kafa na-atụ nọọ ndị dịka nje makeup na bute ụzọ ma sapelefa grupu fa niile ma iPencil. Do you understand me? Ma Gentle the Yahoo nọ nyanwa ka ha nwa bụ ife a na-agbara ọsọ maka sit at home Monday. Today fa pụta na gbanye kamera echi na-enwe ike fa kịta fa pụtabasị anyị nọ AI si na ozi si from ya onye isi bụ Maazị Nnamdi Kanu nya after ka unu kọsụchala Maazị Nnamdi Kanu havok dazi unu nọ n'ala Igbo na-eme mpụ Nnamdi Kanu nọrọ na-aghọ dị mgbọ a na-apụọ mmadụ n'ala Igbo Nnamdi Kanu eje na vileji chụsụpụsịa ndị mmadụ Nnamdi Kanu egbuo mmadụ n'ala Igbo Nnamdi Kanu. Ịma na ọ ya bụ na-ekwu ife unu anyara aghọta adịrọ m against this our people but the game bidoro dị against this group of people mbọsị nchọpụta na these people na-eme mpụ n'ala Igbo ndị aja mụọ gị na Badi Junction daizi ya ekweli gị n'igwe ga-akwụ ụgwọ especially wee nweta ife dịka any ID kaadị Nigerian gọọmenti n'aka gị ndị eme kịta atị. I could remember operation camp fa dị na Gaddafi ụmụnze bịara na Akụrụzi Igbo abịa gbagbusi ndị vigilanti a na-akụ ya ọbụla akụkọ asị eji wee bụ na pazi bụ sabụ ịma mmadụ one dị si pụpụ ụkpaghị n'ala Igbo na-elebarụrụ fa sabụ wee jide ala Igbo tọọ nwaanyị Igbo upside down. Ịnụ na dị Disemba agba na ọ bụ na so ndị Igbo nwere idea na Gentle dị ndụ na ụmụ onye apụta village today fa megharịbana na-achọkwa ka fa na-integrate onwe fa to the society because of farmer that na so many ndị Igbo are not happy. Mana ana m agwa gị nwa bụ onye Igbo na-ege m ntị don't allow this group of people na village gị because fa ga-aghasara ụmụ obodo wee jide ma ndị igwe anyị ma ndị chief anyị ma ndị asịnụdana ma ndị emere akaje dị iche iche. Tata fa na-apụta asị gị na fa akansụlụ na sit at home wuche atụte ndịarị na apology and anyị ncha niile gbara nkịtị ekwu asị gị na a na-azọrọ gị Biafra onye dị against it akpọ ya Sabo Fulani bro today fa akansụlụ ọnụ ya gị nwa na akịta ha sọpọtụzi ya sinzi kedu ife bụ ihe nwere ikwunu ewezuga na Soludo enforce bara ya na iwu na ọ ga-akwụsị fakara ị na-akọghịrịkwa ife afa na-akọghịrị mana the reason nchọpụta afa ji wee dị ka fa pipe na talelo wee chọwazi ya amendment because na farmer that na America anọrugo Nigeria and ife ọbụla akara out every Monday na aya ahụ na ọfanwa na-emedite because ọ dịgo clear. Nigerian government ewee bido debedemede today fa na-apụta agba m na gị na-abụ na akansụlụ na sit at home kedu maka ndị unu gburu na-enforce sit at home oge Nnamdi Kanu kwuru dia be peace unu stop ife unu stop ya ọnọrọ ebe afọ ewuru ife niile unu metere na-ekpe ikpe
ịpụta na-asị m na ị na-stop sister at home. Have you tender apology? Kedu ife ị nwere ihe kedu guys ka ị esi wee pụta na-akọ ụdị akụkọ a wute atụghị nwe ịpụta kwụrụ si ndị Igbo fa gbagharị n'ife niile unu mee? Ọ bụ na unu nọ wee na-eche ana Igbo wee chụba ndị Fulani n'isi na anyị ncha niile ga-adị against you people? Ọ because unu na-ebidogo ime nsọ ana metọba ana na-agbagbusi ndị mmadụ na-achụfusi ndị mmadụ. Unu ka nidere ịpụta yọọ mgbagharị ndị Igbo niile egburu egbu because of this rubbish ya unu na-eme, because ama na ọ bụrụ ife Nnamdi Kanu gwara unu.